Doziwe, ọ na-adịrị mma ihe ntozi. Doziwe, doziwe, ọ na-adịrị mma ihe ntozi. Doziwe, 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 adị. A na-akụrịkwa aka ebe a. Ana biko gwa anyị ọnwụ ede egbuzina ka ime ịbanye ọnwụ ede egbuzina na na-eri ya eri. Ihe omini bụ ọnwụ ede egbuzina. Village anyị na-atọ ọnwụ ede egbuzina, ọ dị mma. Ọnwụ ede, ọ nwere ọnwụ na-egbu ede? Ee. Oke ede a na-eri eri? Ee. Okolokoro ka eri mgbe nke ikpe ekpewa. Ezigbo ede. Eh? Ezigbo ede. Oke o nwere ọnwụ na-egbu ya. Ee. So ya ka ị na-ayọ ede ọnwụ ya ahụ egbuzina na a na-eri eri. Ee, a na-eri ya eri, ọ dị mma n'anya. Oke ya dị mma n'anya. Ee. Ndị be anyị na-anụ egwe ya asị ọnwụ ede egbuzina.